In case you don't know, Ezenyi Kajọ Nwanne. This is a special dedication to all members of Ezenyi Social Club of Nigeria, home and abroad. Ezenyi yo, Anuwaka Ezenyi Anuwaka le, Ezenyi Anuwaka le, Ndajemono, Ezenyi Anuwaka le, Ezenyi yo, Ezenyi Anuwaka nelowa, Ndenjeje mba ndioma. Ezenyi Anuwaka le, Abureje mi nwanne, ndemma o Owa usoro wiwa ekelela no, Ezenyi ndejeje mba elowa Owe jokwa nagu anya wunderida. Ezenyi. Onye betray kwala nwara yo, no more betrayer. Onye n'ụgba, ya wuro tunga jinye nwanne ojika. Ndị ọma meji aga mba lelowa Ndị ọma meje mọnụ ewe Onye rima yeje anwanne Ọkwa wiye je mezi enyi Lekwala na ewere mi nwanne Onye nwe hụ nwanne aka ya mma Ume Igbo rila mma Ya bụ betrayer. Lekwala na ewere mi nwanne Onye nwe mma na aka mi mma O were na ụla ihe m ji ọpụtere Onye nwere shoe abụọ, ya chi nwanne ya otu. Ezenyi nwanne ndị na-eme nwanne Igbo jeruokwala na Lagos steeti gaa hụ bụ Ezenyi eji eme nwanne dị na mba ndị ọma nwanne dị na mba Ezenyi Kajọ Nwanne Ezenyi Social Club ndị ọma ụmụaka Igbo ndị mega mma ndị chimere eze rie anyị nwere mgbe nwe mvụ Ezenyi Social Club na n'olulumo ndị mma onye bema nwanne ya soro ya bema onye rima riju mafọ nwanne ya soro ya rima ọkwa ọwụ ihe jama nwanne ndị lazụ gelela manya ine gide azụ melela ganya nwamme emegbula nwa mmanụ nwa mmanụ emegbula nwa mmụọ ndị Ezenyi jele emegbula ibe nwụ ji n'anya gburu anya Ezenyi amaka n'ụwa Ezenyi Kajọ Nwanne Ezenyi Anuwaka le, Ezenyi Anuwaka n'ụwa ndị mjeje mba ndị ọma ndị mma ndị mma ndị karaka ndị kpọrọ akpọ ọkwa mmanụ ka eji aga lie Ezenyi ndị njem ọnụ ndị ọma Ume Igbo leko si dị mma njikọta ndị Ezenyi Ekele mi pioneer members Ezenyi Social Club meje ma je kele onye isi anyị President General Ezenyi Social Club I lost Susu Nwigwe President Ezenyi Nze nna nyere ugo nwa mama one of his biasa egbe Ogbuefi one of ndị Igbo Airport Lagos State onye mma Baba Jeko of Ewu Kingdom Sarowiwe kelela onye ọma chi m ọ garịrị gị mma
chairman CEO Nemex Investment yo O so n'ezie. worldwide ye nze kanze onye ọma Ọla m chọpa m agbabo. Brown eme nwanne National Secretary ezi enyi le Ode mkpịsị. onye ọma ejeje mba o Chief Executive o Na Chineke apịa. Kems B&T Nigeria Limited yo Ọrụ aka. ezugo one of ọka ye onye mma achị m ọ garịrị gị mma Na ezi Chineke enyi siela gị oke na Aiki n'ezi anya Chairman Chief Executive Akego Global Links ye Nigeria Limited onye ọma mejeje mba The Petron. aka money iwe onye mma Aiki nwa mama olenu Chief Alolo Pius Dike ọnwa one of Akata ahụ eji aga mba one of ihe ọma Baba Pe one of Ewu Kingdom Chairman Chief Executive Paco Global Limited ezigbo nwafọ ọlụ asị m ọ garịrị gị mma eze nyanụ nwa aka ndị mma ndị njeje mba ndị ọma ndị ejeje mba o ndị ọma le Godwin si eze ala onye ọma meji na-eje mba o nna ndị Igbo Godwin si eze ala nwanne dị na mba one of mba nọị Chairman Chief Executive Elgo Bonde Nigeria Limited Agency ewe